gị onye mmehie gị onye mmehie ọ na-akpọ gị nabata ya ugbu ahụ na-eke maka anwụ adara ha ana obi gị akpọchie chijie ị ga-alakpuru ahụ niile na-agbago buru lakpuru ị ga-eburu ọrịa ọ bụrụ na ị chegharị ha lekwe gị lekwe ọrịa onye ọbụla nọ ndụ ugbu a nabata Kraịst were ya mere onye obibi gị ịwụrụ nwa agbọghọbịa na-awụ ehihie ọbụla gị nya aga akpa n'azụ agaghị oge aga tịrịfam galalụ ihu nwa okorobịa ahụ niile na-atọ gị rịrịrịrị Chineke akpọọla gị ọkụ chegharịa gị nwekwanụ nwa okorobịa abalị agba aka mgbe ọbụla ahụrụ gị wụọ nwa mkpi ị ga-agwa ọkụ mmụọ nabata ya hapụ akwamiko bie ndụ gị dị sarịsarị ọ bụghị gị saa ya ezula oshi abalị gị gazi oshi gị saa ya akwụla iko ma n'elu iko ka ị na-edo Chineke ga-akpọ gị ọkụ ụgba bụ oge ama ụzọ kpụrụ na ọ kpọọla ihe ebe otu esiri guzobe chụ ụmụ agbọghọbịa ma onye daburu ka ugbe bye amio okay madam hello dear good afternoon madam ime onye nwụ mba ụkwana onye okay mmadụ onye nwụ na dis arena mba oh okay well awụ esimesi sa esimesi akwa ihe ka na-akpọ sex doll oh sex doll ọkpọ ndị ezigbo eshim China bubata ha now and onwe side effects ụmụaka ị ga-like ya wow damn it otu anyị si asị ebe ahụ anyị nọ enwe ihe gbagojuru gị anya gị tie damn it anyị mekwa ọzọ gị tie damn it yes daalụ taa ego ole ka a na-erekwana ha select ka ị chọrọ gị bịa n'inside ka ị kwuo price choose oke ị chọrọ daalụ taa ebe ke nwoke Biafra nwoke ka iji ele ka akpala ma chi na-ahụgị ote m na-echeta mgbe mpa m ka ukwere ndụ isiwa ọ nwụrụ ote ka ọ nọ lee egwu anya n'elu dimkpa ha ka ga-akpọ gị n'ekiti ụmụ nwaanyị gị nnọọ azụrụ gị na-eji arịga ebe nwere nwa obodo ha ka gị ijiri ịgbara n'oge ba akpa pụta ịgba asawo eke oge ga-akpa n'azụ gị guzoro etu onye ga-azụ gị ga na-akwa ịpụtara wee kwa iko dịka ewe a na-anọbịa n'ahụ onye lụọla onye nke ego ya niile nọ n'ụwa ga-agwụ ngọ ọ na-enye gị ka ị nwere ike adọ na ka ga-echere m ahụ ka kpọrọ mkpọkịrị a na-anọdụ ya n'ahụ uwe a na-agụ fake astarịdịkwa na ezigbo uwe a na-yi ige gị ka aka ya ayọọla madam nke second hand ke ma bra ya emechaa n'ochie enweghị ihe na ya na-ahụrị ọhụrụ
arụ onwedo nọ gbagoro ote Chineke kpọkwa gị ọkụ get out okwu na ụka na-ahụ ke m na-ahụ okwu na ụka m na-ahụ ya m na-ahụ trọbụl ka eyiri onye okwu na ụka ke wụrụ nwaanyị ọ ga-agba akịrịka otu agada agafe nke ọ nọ dịkwa sharp ahụ na-ede ebube eyiri sista ndị chọọchị ka ọ na ịgba ndị eze o hurule chai ebe niile dị oke ọ ga-egbula nwoke ọbụla nlọga nlekpe ndụ ya nọ na denja ka iburu zọkwa wee mkpe yiri onye ọbụla alụla gị ote gị tapịa ya rie ya once time ya alafue ahụ ga-atọkwa ụtọ ị ga-arịkwa mma ke nwoke na-eme nka anwụọla nụ m ke udu mmiri eburu ihe otele eji eke mmadụ isii ji eke otu onye otele ahụ ote lokal gọọmenti ịgba ndị eze ebe ndọcha ịkpọọla ihe nga akụ n'ụkpụrụ kpetụtawa onwe ọnụ n'anya okpokpo ọyọyọ onye chọrọ inwe ọnwụ ike ebịa buru uke ka m na-etinye m n'azụ I no go buy this one ebe niile wụ ndụ brezigị ndị ọma ya ọdụ mmadụ yi uwe a na-akpa ihe ha nụ nwaanyị na pozishọn ọma chai ke bụrụ akịrịka n'ihu gbaa n'azụ ebe niile akịrịka Michael ọdọkọrọ loo nkịta nyere akpacha agwụ n'ọhịa kọchị ya gwụrụ agwụ ndị ọcha arụ dị dotele na ke karị ka eji ayọn dotele otu edeme ya n'ime awụ otu o nwere mba onye akpa onye ọbụla obula ke ngwa o ji egbu onwe ọ dị m ka ọ ga-eji ka egbu iburu akpa na ganga nwoke ga-etụtọ nta bukalalo ahụ ga okpọrọ nkụ ma awụ uru anọdụ ya uru nkịtị gị wụrụ nwaanyị ihe ịwụ ụka siri ka ụgụ ebe dị ọkpa ịkpọrọ nkụ famili ọbụla ebutere godo amachi ibere ka ụmụazị kpọkpụrụ ike otu ekwajisi hụ a hapụrụ gị ụmụazị pụọ ọ dị ihe ga na-arụ virginity breaker ụmụ ruru ụmụazị ma ndị a mụrụ taa hapụ ha senọsesdol nọ na ya dị mgbe a na-elo gị isiela agwọ ikpujuo ha ka afọ ha Chineke kpọkwa gị ọkụ eguze dị mkpọma ha ka gị kpọọ gị dere gị n'etiti ụmụ nwaanyị gịbịa nga nọ n'eze ka eri akpọgị sesdol nye uwe ji abalị handrọba igbo ụdị gị sef ị ga-esi abalị ote tọn igbo ote ka sị onye nwe igbo si asa agbuo ya ịwụ handrọba tinye gị egbe etu ekpuchie gị anya ụmụ nwaanyị na-ekpuzoro gị na ha iri arụrụ ala ote m si ahụ gị ewu dọla arụrụ ala madam ji ihe a mesara ka asarị ndị dibịa ị ga-eresi ya ha ji jiri agbara aga n'ime ebiri unu jikwakwa onwe ọnụ ihe ọma ụnụ na denja nọ na dịka ndị Fulani health center isi akanwụ akanwụ anyị ajadu
wee ribi ka o kere n'ukwu ka ọnwụ. Madam. Madam o. Isawa ego ole, kuku ego ole ka na-ere? Nwekwara baro a na-eji ebu ha ma azọ. Baro nọ. Imo nwanne m, Imo nwanne m, Imo nwanne m, Imo nwanne m. Onye na-elo gị ilo ya, ọnwụ gbuo ya. Onye na-elo gị ilo, mmiri loo ya. Onye na-elo gị ilo, eluigwe megide ya. Eleki na-eso oge m ahụ bịa kpata anyị ime ọsha nga isi ole hapụtala ihe m nọ nga eme ele ebe isi Echi m debla nọ. onye nwere aja ahụ ga aka abụla anọ hey ịdị lọkis maka chukwu iwu lọkis Lucky machi. Mmadụ to ji wụrụ lucky. n'ịgara dị abụla na ọwụdụ lọkị Obodo lucky nwoke ọkwụ ụdọ na-alụ m. Mrụ ngụwa. Yele na anyasị. Nsị m ga m gachasa ahụ m. Lakpuru m. Otu na-eji eme. Chije ga-agachasa ahụ. M gachasa ahụ. ịbụ na onye aha jin ka mgbe ụwa Ewu m ha ji na-eme m eme. Ndebebe nke akwa m. Figure. Aka ntị gere na otu na electric fire so mgbanyụ ọmọkọ onye ọbụla lakpuru ka ya sị m chere dị sọwụnụ ihe o sọwụnụ eso m chere m gara alakwule m chere kwesị agha ahụke ntị ngwa na ọrụ mma agha na ahụke gị ọ na-arụ mma ịgha ahụ abalị ma gị na-alakwule oke wee so ọsụdụnụ ọsụ yes, so mgbanyela ọkụ so ya agha ahụke m sọ dị mma ga-ahụchasị aka hụchasị ahụke ọ na-arụ mma tupu mmadụ alakpuo n'anyasị ya ahụchasị ahịa arụkwa n'utuo n'anya lakpuru na m na-asịra m lakpuru m mgbe m rụsọ ọghụchasịla ahụke ya nsị m lakpuru m ka m ga-ahụ ebe abịa arịrọ m aka ma chi ebe ọ rịrịra ndụ ọ na-arịrịa ga ka ọwara na-agba iwu gbakọrọ ọ na-ekeghe ka o ji ekeghasị gị obi ọṅụrụ kai ya mere ga aka ebe eke ya ahụ ndị mbụ tọhụrụ ihe tọhee ya ala ekwetọ ya ka ọgbakọla ihe gwara ya ka ebe ya ahụ ịwụ na akịrịka ka mbụ ụwa nwe ogwu dị ya Ele gaji ime. Ebe na-achọ ya tọkeshia m. Si ya gba beke. O ya agbaghị ihe. Ebe oke akwụ ụdọ gbaghe ihe si m nyi gị anya. Gị nye oge anya. Menyo. Gị hụ Itiri. Ebe ọ bụ o siri mee. Ọ bụ o jiri mee. Ya bụ itiri si dede. Nga m na-ahụ dị ihe ọnọ n'ime ebue agbaghị ụsụ ha nọ ngwa ebupụta nọ na friji ya wụbada azụ briji ya na-ebupụta ya wepụta isi wepụta ya dị ka ihe o wepụtara oyiri granọt ma omere nte oke gwụgwọlie ihe ntie ebe itie ya si nwoke ọkwụ ụdọ ugbu a ka m mara nga ahụ lu na ahụ si lekwa ụkwụ ụdọ n'onwe ya ọ wụ ụdọ ike sina ebe one days naanị m a na-eji ụdọ ekegbu m machi imejikwa gbalaga ka ya lawa kama a na-eji ụdọ egbu m gị were ọtọ n'aka mbalaga
maka chukwu ka ewu na-aga ewu mmanụ Tigi isi obi igwe. Na-agbaje. ka ị gbawa Tiga na garọja. Nshi otu. suzu achọ Mote. ebe Nri ya. ga-erepụta ime shikọpụla aka ibe kama mmadụ na-eji ụda ekegbu m gaa nnọọ nga ọ nọ kwụrụ ọtọ n'aka ilowe asị m saa kama nwoke ọkwụ ụda na-eji ụda ekegbu m nga ile okwu were ndụ gomere ihe na ọ dị mma mma na iburu ọnụ labarị ndụ karịa iri ji afọ dachi ụzọ ilowe after all nne gị ele ahụ ya nwụrụ ọnụ nwaanyị ele ahụ ya frank ọlụlụ di ọhụ ya arị ndụ ihe ọmmanụ ga-alụ dị ọgụdụ arị ndụ mụ na-ahapụga m ihe lawa m ihe nụkwa lawa tii nọ anọ nwee ntụkwasị tii dụrụ adụrọ oge nọ Ichekiri ichekwa ọwụ. so Dị dụrụ. dị ọdụrọ Bịa lụọ nna m. dị furu ugwu O nwere ajụjụ m jụrụ obi. Asị m, ọ nọrọ ụlọ ala. Ị na ngwa emenụ. Ebe na-esighị isi. ọwụ na-esi isi ma ihe m jiri aka nga agbaala ama ihe m bụ nga ọ bụ ebe akwụkwọ nsọ ọsọ anọ m n'ihi na ụda kpughee ya ụmụ ebe mkpughere mkpughere akwụkwọ nsọ ọsọ sọ Chineke sọ ọ ga-esi n'ebe mkpofu ahịhịa nwere nwa ogbenye bulie elu makwa nwunye gị m kasịa saa ihe ihe m nọ ka mgbe esi na-agahụ getọ aga eti mirakụl agahụ ge chọọchị agahụ ge ebe ụlọ ekpere agagbuole m onwe m ego m niile agwụla m bụ ọkụkọ ga m buru ewu gaa ka ma a ga-asa mmiri nsọ asị m bute eke aka adịka esi m gụrụ te ha were nwa eresha apịaga aha m nnọọ sị m ajọ ma ọ nọ m n'ime pịa m nnọọ anọ m ụlọ ọgwụ wiiki 4 eweziga m na Chineke ozu m na-adịrị ụda m ga 4 week complete 4 week na-ana m lowe ihe m lopụtara anọwa m Chineke agba ama ọ gbara mma walie buru bebụl nsaghe m saghịrị otu elekwe nga m gotere ya na ya ga-esi n'ebe mkpofu ahịhịa ya na dozi si ebulie nwa ogbenye elu maka chịkwa m ụkwụtụ nga aka m hụtụrụ ma o bulidi m elu taa nji aka m lalie onye m nọ nga echere ya ya bịa bulie m ebe ọ bụ ihe o ji aka ya pasa okwu ọnụ ya da ala asị na ọda ekwu ọda atash arị nga ekwuru ihe amachadị m ya mana ihe ma na agụtara m ya nga ka asọ ọnụ Ọ ga-awụrị n'akwụkwọ ebe isi ekpughere gị. Ọ ga-awụrị n'akwụkwọ mkpughe. ọwa ebe mkpughe ka ọwa ebe ọwụda akwụkwọ Romanus Ọwa Ecclesiasticus ka ọwụlọ ọwụ ihe mma ya bịa mezu okwu ọnụ ya Anthony Padua onye ọtụtụ ihe mgbachite otute n'ihu. Maggie, ele ihe ọwụ Manụ eleke ewu crossroad question. Ọnwụ naanị gị na-etu mbili elu. Nọrọla m n'ikpe ahịhịa maka obido igwe bịa bulie m elu. Thank you. adakwula ụgba bịa nochiere ya anya ọbịa ụgba ya tụ ebe onye ya ma ebe ma ọ ga-ebuli onye ka ọ ga-ebuli onye akụkọ moto ya na-anọ m nọ ya bịa ya lekwa m si n'ala ala obi dodoro m dodolie m elu gị bido abịa ịnọchiri m ụzọ onye mbuli elu buwe onye mbuli elu ya buwe onye mbuli elu bụkọlala ayo ebe maka chukwu obulie m ihe ọ ga-ebuli m ya emega bulie m ihe ọ ga-ebu ihe m ga-eme ụmụ mmadụ onye nọchi ụzọ m nwere moto ọ ga-ebiga m gbajie ya ụkwụ ya na-echekwa gị. Ọwọtọ na-ese Gị nwere ya mere proudness. Ọkwado proudness. priority Na-ehe na-akpọ onye na-eke eko. Proudness. ọkụkọritin Autopilot. ọhụ pando babila Pa. onye mbuli elu ọlandị ala Ọ ga-esi n'azụ, ọ ga-esi n'ihu ala. ọ dị ka ọwa ọkụkọ ka o buga Ọ ga-esi n'elu ala. ebe ụzọ bulie ọkụkọ ma Ele pa ihe na-ebuli nọ. panadol Auto Panadol. parachute or paragon
I'm so proud. Praracha. What do praracha? Pratule. Cheta ko ni egbe m na-echeteli ya. Proudness. Proudness owo if mfuli elu. Oh, priority. Oh, priority. Ayapụtala obere anyị adịghị anyị chere na kọwụlụ ọwa mara n'ihe obi anyị. Ya bịa bulie etu ka m sahịrịla ya nsị ya dị ngụba ya agụrụ ya bịa mee ihe ọ dịrị. Akwasị kama ọnụ okwu ya na ga-emezi site n'igwe n'ala na ọ gabiga. Elekwa ọnụ okwu ebe emezi. Ebe ọsọ na ịgbụrụ ịgbatara ya. Ama m sị agbaga m n'ime ihe ọma. Lekwa m obi n'igwe bulie eme. Our Lord Jesus is the